ndị nne na nna biko na onwe isi ka nye unu ịma na ọ na-afịa alụ ọfịawa alụ biko ọ bụrụ na ị mụọ nwoke ndị mụta nwoke na be gị ma ọ mụta nwaanyị biko onwe ukwu na ikwesịrị na-adị na-agwa mmaza the highest bụ na-atinye ya n'ekpere ọ naghị egburu n'oge ndị ọgbọ ga-eme ogekwe nke a ịfụkwa chi na-enye ya mụkọrọ gị na ụbọchị anụ nwa amụchago nwa na be di ịfụkwa Chukwuemeka negodo ụmụazị ibe gị agbachago moto ụmụazị ibe gị na-alụ ụlọ ụmụazị ibe gị na-eme nka ụmụazị n'elufukwa na ụmụazị ibe gị ahụ na nkwe ndị nwegolu ụmụazị ibe gị ahụ nkwe ndị nọ n'ụlọ ọgwụ ụmụazị ibe gị onwe ndị na-awe daba na problem ebe ahụ elutọziri ka ha si jee ịmakwa nọ ndị ọgbọ ya akwa ma ndị nwegolu ma ndị nọ na mọchụarị ma ndị gịnị ka ya akọda alafọ ibie biko gị nwa bụ nwoke gị nwa bụ nwaanyị ịmakwa ka o si abalị gị step anụ one nwa bụ one step at a time ịma nke na-abalị gị ji nwaanyị na-eme ya bụkwa na onwe ihe ị na-eme ya bụla na ịgba aka kpatakpa m biko ndị nne na nna unu hapụ onye ọbụla bịara ụwa ka o mee ụwa ya nwa gị ọbụla bịara ụwa nwoke ma nwaanyị hapụ ya ka o mee ụwa ya biko nu ihe anụnwa bụ ezigbote ha ya anyị chọrọ ịyọ unu mmadụ ejiri na ọ na-agbafụkafụka gbagbuo onwe ya ọgọnọdụ